Onyeka na Otenkwụ. Ụmụaka, taa anyị ga-ewetara unu akụkọ Onyeka agba nke mbụ. Gee ntị n'akụkọ a ka ị mụta na ọ dị mkpa ị na-ege ndụmọdụ nne na nna gị tinyere nke ndị nkụzi gị. O nwere otu nwata nwoke a na-akpọ Onyeka. Aha nna ya bụ Maazị Okeke, ebe aha nne ya bụ Ogenna. Maazị Okeke na nwunye ya bụ ndị ọrụ ugbo. Ha abụọ na-agbasi mbọ ike iji hụ na a kwadoro Onyeka n'ụlọ akwụkwọ. Mana Onyeka anaghị agụ akwụkwọ ya n'ihi isi ike. Onyeka na-agba ụzọ pụọ n'ụlọ ịga akwụkwọ, mana ọ na-abụ onye ikpeazụ na-erute n'ụlọ akwụkwọ. Otu ahụ ka o si eme ma ọ lọtawa akwụkwọ. Tupu ha agbasa akwụkwọ, Onyeka eburula ụzọ lawa. Mana tupu ọ laruo ụlọ, ụmụ akwụkwọ ibe ya gara akwụkwọ alachaala n'ụlọ ha dị iche iche. Onyeka nwere enyi nwoke aha ya bụ Ifenna. Ha abụọ bụ nnu na mmanụ. Ụdị agwa Onyeka ka Ifenna na-akpa. A na-akụzi ihe na klaasị, ha abụọ anọrọ na-akpa nkata masịrị ha. O nwee ka onye nkụzi si jụọ ha ajụjụ, ezowe onwe ha n'oche ka a ghara ịsị ha zaa ajụjụ ahụ n'ihi na ha anaghị ege ntị. O ruo otu ụbọchị, onye nkụzi wee jụọ ha ajụjụ. Ha abụọ nọ na-elele onye nkụzi ahụ n'anya. Onye nkụzi ahụ were ụtarị pịa ha ụbọchị ahụ. Ka e mechiri akwụkwọ, Ifenna gbara onye nke ikpeazụ na klaasị ha, ebe Onyeka bụ onye nke na-esote Ifenna n'azụ. Ọ bụ eziokwu na ha abụọ dara ada, mana Onyeka na-enwe aṅụrị n'ihi na ọ gara Ifenna. Onyeka ruru ụlọ wee na-aṅụrị na ọ gara Ifenna. Nne ya were akwụkwọ ya lelee wee tie mkpu n'ihi na ọ chere na ọ bụ Onyeka gbara onye nke izizi. Oge nna Onyeka batara, ọ pịara nwa ya ụtarị nke ukwuu. Ka ezumike gachara, onye ọbụla malitere akwụkwọ ọzọ. Onyeka na enyi ya nwoke Ifenna malitere kpawa agwa ọjọọ ha ọzọ n'agbanyeghị ihe nne ha na nna ha gwara ha. O ruo otu ụbọchị, ha abụọ si n'ụlọ akwụkwọ gawa igwu mmiri. Ka ha ruru gwuwe mmiri, Ifenna gwuwere ebe mmiri dị obere, mana Onyeka gwuru mmiri gawa ebe mmiri buru ibu. Ka ọ ruru ebe mmiri buru ibu, ngwa ngwa mmiri malite ịtụli ya elu. Ka ndị mmadụ chọpụtara nke a, ha malitere tiwe mkpu. Otu nwoke na-ete nkwụ gbapụtara ka ọ mara ihe ndị mmadụ ji eti mkpu, wee hụ na ọ bụ mmiri na-eri Onyeka. Ngwa ngwa, ọ gbabaa n'ime mmiri kupụta Onyeka. Mgbe ahụ, Onyeka anaghịzi eku ume n'ihi na mmiri abaala ya n'ahụ niile. Otenkwụ gbara mbọ wepụchaa ya mmiri niile ahụ dị ya n'ime ahụ tupu ọ kpọlaa ya be nne na nna ya. Ka ha ruru, nne na nna Onyeka kelere ya n'ihi mbọ ọ gbara ha n'isi nwa ha. N'ikpeazụ, ha nyere Onyeka ndụmọdụ. Onyeka wee gbanwee, mewezie ezigbo omume, maka ndị Igbo na-asị agbụsị gbaa otule, ọ mụrụ akọ. Ihe mmụta nke mbụ, nwatakịrị ime isi ike jọrọ njọ. Nke abụọ, nwata akwụkwọ kwesịrị ị na-agụ akwụkwọ ya mgbe ọ kwesịrị. Nke atọ, nwata akwụkwọ kwesịrị ị na-ege onye nkụzi ya ntị na klaasị. Nke anọ, nwata ekwesịghị ịga gwuwe egwu ga-eweta mmerụ ahụ. Nke ise, anyị kwesịrị inwe ndị enyi uche ha dị n'akwụkwọ ha. Ụmụaka, ebe a ka akụkọ nke taa na-abịa n'isi njedebe. Sonye anyị n'izu ọzọ maka akụkọ Onyeka agba nke abụọ. Ya gazie.